n'izizi mụ onwe m so na ndị na-ekwu na Rochas Okorocha na ọ wụ ezigbo mmadụ. Eso m na ezigbo nwa afọ ka ọ bụ, kama ọ tọrọ anyị asị, ọ gwaghị anyị ebe o si pụta, ọ gwaghị anyị eziokwu. Rochas pụtara sị na ya bụ ezi nwa afọ Igbo, na a ga-agara ndị Igbo ozi na ọ ga-eme ka mmegbu a na-emegbu anyị ka ọ kwụsị. O ruzie mgbe o were ihe a sị na ọwụ pati ndị Igbo wụ APGA wee rigoro, ọnọdụ afọ abụọ ka ọ nọ, ọnọdụ afọ abụọ o buru anyị wee buga na usoro ndọrọndọrọ ọchịchị nke ndị Awụsa na ndị Fulani bụ APC. Ọ hapụzi ime ihe anụ o kwere anyị na nkwa na ya ga-eme bụ ịzọpụta ndị be anyị. O tinyezi aka na-abịagbu ndị be anyị abịagbu. A na-ekwute okwu ihe ga-eme ka ala Igbo gaa n'ihu, ọ sị mba na nke ndị Awụsa kwuru ka ya mma. Ọgụ ugwu Awụsa eke ya beshit ha na-eke ha n'isi, ọ nọ n'elu ịnyịnya ibu na-akpagharị, o jigata azụ ebe a agwa na na-emegbu ụmụnne ya emegbu. Ọ sị mba na ihe dịara anyị na mma. Anyị asị na ihe dị etu a na ọ dịghị mma. Ọ tọrọ anyị asị, o bughị mkpa na-akpa anyị n'obi. Ihe na-emetụta anyị anaghị emetụta ya. Akparamagwa ọ na-egosi anyị bụ akparamagwa ndị mba. Ọ na-egosi na ihe a na-ekwu na ọwụghị onye Igbo na ọ bụ eziokwu ka ọ bụ, n'ihi na ọgwụ na naanị ya bụ onye na-enye anyị nsogbu. N'ezie ọ pụtabeghị si ndị mmadụ gbagbuo anyị ma anyị gaa njem anyị na-eme n'okporo ụzọ, kama na ihe ọ na-eme n'azụ ka njọ. Ọwụ ya nwa na-agba ndị Awụsa na ndị Fulani ume ka ha na-eme ihe niile ha na-eme, mpụ niile ha na-eme. Ọ ya nwa ịjọ ya sịghị na awụ onye ihe amụọkwa ya ebe eme nke n'ezie amụ ya n'ala Igbo. Eche m na onye Igbo ka ọ bụ, n'ihi na akparamagwa ya na okwu ọ na-egosiri na ọ bụ ezi nwa afọ Igbo. O jide ala Owere laa ya n'iyi, kewasịcha Owere ebe niile, ebe a niile Owere nke ise wee ebe a niile njemaze na chigbu mgbe mbụ jide ala ya n'iyi, kasasị ihe niile. Ihe dị etu adịghị mma. Ọ ndị ọzọ ka ọ na-arụrụ ọrụ. Anyị achọghị ụdị mmadụ n'ala Igbo.